Ndị ogonya manya gamonti kedu ka imere kedu ka ekesa anya kedu kwanu ka mbazi si eguji eji m n'aka nọ n'aka nkọma ma ọ bụ na ya aga nkọma nwee dị n'ọbụ nwamgbe nta ya bụ ihe dị ọkụ ga-ajụ afa mbụ ọmalịcha Adigbo gee ntị ka ngwa gị ọtụtụ mgbe ka mmadụ na-agụ ogo ihe a enye ya bụ maọbụ chi ele anya anyị naghị mere ihe nri asịkwa gị goro m n'aka mana ihe m na-agwa gị na ọ na-adị mma ndị be anyị na-atụ ilu si na ọ bụ na ichi iri awọ gbaa mbọ fụ na iri nke gbara agba eziokwu ọtụtụ n'ime unu amaghị ihe unu na-eri mana achọrọ m igosi gị otu ihe dị oke mkpa ịmaghị na ọ dị mana ị na-eri ya ne ifuru ya ihe bụ mangoro nke anọ bụ akpaka ma ọ bụ ụgba nke a bụ mango nsara asa ụtọ nke a bụ akpaka esigo m ya esi ịmakwa isi ma ya ọ na ị na-eso eburu ihe onyonyo m ịhafe ebe etu m si mee akpaka na akpaka efere ngwa ka anyị gaa n'isi afọ kwaba ogbu ihe izizi anyị ga-eme bụ ka elesi nke a na itiwa ya ha na-ahapụ ya ọkpọzie ha were mma hapụ ya ọkpọ ọchaba etu a ọchabazie etu a ha were ya awụkọ ya ọnụ awụkọzie ya ọnụ iribezie ya ị na-eri ya iwere ya n'ọnụ n'ọgbọ ka ị na-eri na-esikwe ka akpaka ọ na-esi ka akpaka nke a bụ akpaka nke a bụ mango na mango na akpaka ndị nwere obi chacha ndị nwere obi mmadụ ahapụ ya etu a gbaa ya n'anwụ ọchaba etu a ha buru ya were si ndị mmadụ ndị obi ọjọọ ndị afọtara mmiri ya bụ mụ anaghị nwa nke m na-ere na mere akpaka anaghị mere nka mana biko dododo ihe m chọrọ ịgwa gị bụ ị na-eri ịgba mbọ fụ na ị na-eri ihe na-abara gị ọya na-ebute oke ọtụtụ ọya umeju eju ebe niile ọya akụrụ eju ebe niile mmadụ dịka ewere ihe a wee na-eresi mmadụ iwere ihe a na-eresi mmadụ obi taka gị na-eresi mmadụ ihe ọ bụrụ na ị chọrọ akpaka ana mere akpaka mana ọ bụrụ na ị chọrọ na ị chọghị na-ego nka enwere m ike ibutere gị gakwuru ndị ụmụ agadi nwaanyị anọ n'ime obodo na-enweghị n'aka ma aghụghọ nọcha n'ime obodo ha metere gị ụdị ụmụanya nọrọ ebe a fụ ya ha bere gị ịchọkwa ka mmere gị ihe onyonyo oge ha na-ebere gị ụdị ụmụanya fụ ihe ha bere gị gụkọọ ya ha resị gị ebutere gị mmadụ mara nke ọ na-eri eri n'obodo ama akwụkwọ aka na-ekwu na akpa ezu nwa dibịa ofekanyara ịbụ ọ na-agagharị n'ụkọ ego a iwerukwa onye ya tinye n'ime ịma na nsogbu dị ngwa ka emesịa. Daalụ maka isonyere n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịa.